zonu Mama Lady Igbo language and culture with a sinner. Na sigba makakwanu. Ndewo ndị ọma nke onye chiri ya zere. Welcome back to my channel, my lovely people. Na-egbughị oge ọbụla ndị ọma. N'ụbọchị tata anyị ga-eleba anya na ihe pụrụ iche na ndụ ndị Igbo bụ ilu. Gịnị bụ ilu? Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Mmanụ ndị Igbo ji eri okwu. Onye ọbụla bụ nwa afọ Igbo anaghị ekwu mkpụrụ okwu Igbo ma ọ bụ ịtọ na-etinyeghị ilu. Ilu bụ mmanụ ndị Igbo. Ilu okwu Igbo bụ atụrụtaba. Ọ na-adị ire inweta nwa afọ Igbo na-asụ Igbo mgbe ọbụla na anaghị etinye ya ilu okwu. Anyị ga-aga n'ihu n'anya n'ọtụtụ aka nkụ mana anyị ga-arụtụ aka ụfọdụ ma kọwakwa ya n'uju. Tọọ ntị n'ala. Nke mbụ anyị nwere bụ aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Nke a pụtara gịnị? It simply means that you work, you eat. If you work, you eat. So here in Igbo language, when as in guys, it's really difficult for you just to go on to search for or translator or for something in this Ilu Igbo for you to explain it because it's very, very deep. It's so deep, and this is just a word of wisdom that they twist in a way to use to explain words when saying it. Okay. Akaja aja na-ebute ọnụ mmanụ mmanụ simply means you work, you eat. You need to soil your hand. You need to dirty your hand for you to eat. So you really need to work to put in that effort. That's what it simply means. Akaja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Nwata bulie na ya enu, ngwongwo na ngwongwo ayochie ya anya. This is really that it means that a child does not carry his parents up because it's an insult for you to carry your parents up. And if you eventually do that all the gongos ogodo nne ya ngwongwo na ngwongwo dị na agada nne ya ga-ayochi ya anya, and then you will not see or go on to do whatever thing you want to do again. Ọzọ dị ka ibe ya bụ ezi aha ka ego. Ezi aha ka ego. Good name is better than wealth. Good name is better than wealth. Udo dịrị ndị chọrọ udo. If you want peace, and peace is what you seek for, you will get peace. And that is what they wish for you, to have the peace if you seek for the peace. Okay? This one simply explains itself. Okay. Ọzọ bụ ụwa bụ ofu mbịa. Ụwa bụ ofu mbịa. That this life is just one chance. One chance means that as in you have this life and you have to live it. Na ndụ anyị bịara ị ga-ebi ya, a ga-ebipụta ya n'uju. Ọnụ kwuru njọ ga-ekwu mma. Ọnụ kwuru njọ ga-ekwu mma. That the mouth that speaks evil or bad about you, they will surely say good. That same mouth will say good of you if you do well. So, ọnụ kwuru njọ ga-ekwu mma. Ezigbo enyi ka ajọ nwanne. Ezigbo enyi ka ajọ nwanne. That a good friend is better than a bad brother or sister. Nwanne simply means somebody you are from the same mother and the same father. Nwanne. Yes, we did it in our previous video and it explains it very, very well. Ezi enyi ka ajọ nwanne. That a good friend is better than a bad brother or sister. Akụ bụ ilo. Akụ bụ ilo. That riches comes with enmity. Riches comes with enmity. You may not have anything, but when you have it, you can see that enmity will come from here and there, from the people you least expected, and so on. Onye kwe, chi ya ekwe. Onye kwe, chi ya ekwe. Kana sabich. If you accept it, it's just that the faith, when you have the faith and believe that your God accepts it as well and it happens. So it's all about your faith. Onye kwe, chi ya ekwe. Uwe zu oke. Uwe zu oke ma ọ bụ ụwa ezuoro onye. A na-ekwukwe ụwa ezu oke ma ọ bụ ụwa ezuoro onye. Nweghị onye ụwa zuoro oke. Uwe zughị oke. It may be good for you today, it may not be good for you tomorrow. So the world is not complete for anybody. You may have this and you may not have that. So
wee zuo oke. Ụwa na-eme ntụgharị. Ụwa na-eme ntụgharị. The world turns around. That is not good for you today does not mean that it's not going to be good for you tomorrow. That's it. Ọ dịghọrọ gị mma taa, egosighị na ọ gaghị dịrị gị mma echi. Ụwa na-eme ntụgharị. Okay? Ogologo okwu adịghị n'ụka mgbede. Ogologo okwu adịghị n'ụka mgbede. Nke ikpeazụ anyị mere ebe a, ogologo okwu adịghị n'ụka mgbede. Ị na-anya na ala Igbo, ụka simply means church, and that evening church or evening mass, there is no long talk, it's something sharp. That simply means mgbe mmadụ ji sị gị na ogologo okwu adịghị n'ụka mgbede, onye ahụ na-egosi gị that na ekwesịghị ị na-adọtị ihe a na-ekwu maka ya. You needed ibie nkenke. You just need to cut it short. There is no long talk in evening mass. So that's it, my lovely people. I got eba. Ilu Igbo ka nkụ, mana anyị ga-adọbiri ebe a. Anyị nwekwara ike ime ihe onyonyo ọzọ gbasara dịka nwafọ Igbo. Anyị ga-adọbiri ya ebe a, mana ọ ga-adị mma ka anyị mụkọrịta ya bụ ilu. O nwere ilu ọzọ ị mara, esonyeghị na ndị nke m gụpụtara ebe a. Ngwa ka anyị mụkọrịta, denye ya ozugbo na ngalaba okwu, ma echefukwana ịtụsa ihe onyonyo. Tinyere anyị aka akara ịhụnanya ma tụsa ihe onyonyo. Ndewo ndị ọma, ka ọ dị mgbe ọzọ.